o subirigokwanụ bịakwanụ ka unu nụrụ ife Barrister Aloy Ejimakor kwuru, onye nke bụ otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu. Ọ pụtagokwa wee kwuo okwu maka ya bụ sit at home onye nke bụ gọvanọ Charlie Nwamgbafọ Soludo bụ aka na-achị Anambra steeti kwuru wee sị na every Monday na ọ chọrọ ka onye ọbụla na-eje afịa na-eje ọrụ, na ọ chọrọzi ya bụ sit at home nke ndị IPOB wepụtara na South East, wee sị ka onye ọbụla na-anọ n'ụlọ every Monday ka e wee ma na ya hapụ Nnamdi Kanu. Bịakwanụ n'ole jirigokwanụ na ụnụ mara tata na aka na-achị Anambra steeti Jelume Market ebe niile wee tọwọlịchako nke bụ nọọ obele mmadụ ka a fụrụ ndị na-eme ngagharị na ọ bụ dịrị ndị mepere shọpụ fa. Gọvanọ na-achị Anambra steeti wee sị gịnị na ya na-emechi Ọnịcha Main Market na ama nzụkọ afịa ebe ahụ 1 week, na ọzọ ya emepie ebu Monde na-abịa, na ọ bụ na ndị mmadụ abịaghị ọzụ afịa o mechie ya 1 month. After 1 month o mekwa ya ndị mmadụ apụtaghị, o were katapila wee mee gịnị kpochapụ Ọnịcha Main Market, lụọ ya ife ọzọ na ọ ya abụzikwa afịa. Bịakwanụ na ka o kwuchara nya bụ ife wee gbachie nya bụ afịa na otu onye n'ime ndị ọkaikpe Nnamdi Kanu a na-akpọ Barrister Aloy Ejimakor apụtagokwa wee sio na enwere ọkwa ife ya emekata, na o nwere ọdịrị ọdụ ọbụla mmadụ ya enye, ma ịbụ gọvanọ ma ịbụ prezidenti na nke ọbụla ọ sọkwa goburu, na enweghị ife ya eme ka akwụsị sit at home na South East niile, na o nweghị ife ya eme ka akwụsị ya. Ole si na Nnamdi Kanu o si n'ime ụlọ nga wee pụta na enwere ọdịrị ife mmadụ ya eme ka akwụsị ya bụ sit at home. Nke ahụ gokwa ọgụ Charlie Nwamgbafọ na Barrister Aloy Ejimakor na nke ikpeazụ pese ka ifuru ife ndị mmadụ na-akọ na kọmentị. Ụfọdụ ose Charlie Nwamgbafọ na sit at home fa na-eme na fa nochiri ya ụzọ, na agụụ na-agụ n'ọkwọ fanwa, fa azụghị afịa n'ọkwọ fanwa, fa eletaghị ego n'ọkwọ fanwa, na asị hapụfa ka fa nọba n'ụlọ otu na-ahapụ Nnamdi Kanu. Ebe ụfọdụ sịrị na si meghee afịa ka azụba afịa, na na-azụrụ afịa azụghị afịa aya eme na ya hapụ Nnamdi Kanu, na-apụtara apụtaghị aya emekwanụ na ya ahapụkwanụ Nnamdi Kanu, na si meghee afịa onye chọrọ ije afịa ka o jee afịa. Barrister Aloy Ejimakor apụtagokwa wee sio na ya bụ ọda Charlie Nwamgbafọ nyere ka akwụsị sit at home na fa emelokwa ya accept na every Monday na onye ejekwa n'ebe ọbụla, na onye ọbụla nọrọ n'ụlọ until na-ahapụ Nnamdi Kanu, na enwelokwa ife ya emegide ka akwụsị sit at home na South East. Ụfọdụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ Barrister Aloy Ejimakor na ọ nọ na South East ka ọ nọ na Lagos ka ọ nọ n'ụzọ ugwu Hausa Abuja, ya kedu ebe obi, na ọ na-eminu na ya bụ Barrister Aloy Ejimakor na onwe onye oye ekpere ikpe mbọsị Monde n'ụlọ ikpe like na Lagos Abuja na ọ na-eminu na ọ na-agwafa na oye ejekpere onye ahụ ikpe n'ụlọ ikpe, oye eje nọchite anya onye ọ chọrọ idifendị n'ụlọ ikpe onye eji wee pụta wee gwafa na fa azụ na-afịa Monde na fa apụ na apụ, na ọ na-eminu na ya nwa onye oyi ekpere ikpe mbọsị Monde na Lagos ma ọ na Abuja, na ọ na ohe eje ekpere onye ahụ ikpe. Okotorigba n'otu birigokwa na ọdagokwa ọgụ Charlie Nwamgbafọ na Barrister Aloy Ejimakor na nke ikpeazụ. Ọkwa nke nnosi ka m wetara unu na Charlie Nwamgbafọ kwukwara wee sio na onye ọbụla ya edisi obe ọdọ o nyere, na onye ahụ marụ na oyi esi na Anambra steeti kwapụ na guje siti ọzọ ịmara ife ị chọrọ ime imewe ebe ahụ. Mana as far as Anambra steeti dị consign na ife o kwuru ka a ya eme na Anambra steeti, na ọ bụrụkwa na ọ dịghọ gị mma na agụ kwapụ, na ọ hakwa amakwa ịga amakwe, na ọ bụrụ na emepeghọ shọpụ Monde o mechie ya 1 week emepeghị ya, o mechie ya 1 month emepeghị ya, o were katapila na ndị otu ya trela dankota wee bịa tirisia ụnụ afịa ahụ. Unu anọzie n'ụlọ nọta ya ọfụma until na Nnamdi Kanu apụtazi, unu marịzi ife unu chọrọ ime unu emebe. Ọkwa nke nnozi ka m wetara unu kedu ife ị chelụ maka ya. Udochukwanụ. Nna m chọrọ ka akwụsị sit at home na Anambra steeti. Ọ gwakwanụrụ ndị Anambra steeti na fa na-abịa afịa Monde wee rukwanụ on Saturday, mana m asọpọtụ ọkwanụ nna m na nya bụ atụmatụ ọ tụpụtalụ. Asọpọtụkwanụrụ m ndị Anambra steeti. Onye na-agbasa ozi anụnwa bụkwanụ nwa gọvanọ Chukwuma Charles Soludo Nwamgbafọ, diọkpara ya a na-akpọ Ụzọnna. Ọ sị na ọ sọpọtụ ọkwa nna ya ka o si wee gwa ndị Anambra steeti na fa na-abịa afịa from Monday to Saturday, na ya sọpọtụghị ya, na ndị ọ sọpọtụrụ bụ ndị Anambra steeti ndị sịrị na fa chọrọ on Monday ka fa ghara ije afịa ka e were on Monday wee mee sit at home until na-ahapụ Nnamdi Kanu nọ ndị ọ sọpọtụ. Wee nọrụkwa na kọmentị ya wee dee wee sio maka ndị na-abịa akparị ya, na-akpọrị ya, na-akọ ya ọnụ dị iche iche, ka ya gwakwa unu na ya nọrọkwa na ndọrọ ndọrọ ọchịchị, na ya nọrọkwa na politiks,
na ọ bụkwa nwa Soludo Eminụọkwọ na ọ nọ na politiks na ebe unu fụkwara ya na ọ hakwa achọ nsogbu na ọ nọkwara onwe ya na o jikwa aka ya wee na-achụta ego ọ na-eri na ọ na-abịazikwana na kọmentị wee na-asị ya papa ya wee mee papa ya wee sị wee welụ maka nna ya wee na-akpọrọ ya na kọmentị na ya achọlọkwa nya bụ ife na nna ya bụ gọvanọ Eminụọkwọ na ya so wee bụrụ aka na-achị Anambra steeti na ọ na-abịazikwana wee na-akpọrọ ya wee na-ekwutọ ya na ụnụ hapụkwa ya ka ọ ṅụọ mmiri tọwa iko. Ọkwa na ife nwa Achara Nwa Mgbafọ dị ka m kọrọ ụnụ na ọ sịkwara na ọ sọpọtụ ha nna ya na ya bụ atụmatụ nna ya tụpụtalụ ka e were Monde na-eje afịa na ya sọpọtụ ya na nna ya mara ife ndị Anambra ọ na-achị chọrọ na ya meelụfa na onye sị na ọ ya apụta Monde na onye emepe na ya hapụ onye ahụ na mbọsị fa ji wee chọọ fa emepekwa anụ chọpụ fa. Ka nwa Achara Nwa Mgbafọ kwuchara ya bụ ife ndị mmadụ jezikwa na kọmentị na nke ikpeazụ a wee na-etozikwa nwa Achara Nwa Mgbafọ ọ dụrọkwa ka bifo ya bụ okwucha a na-akọ ya na-akpọrọ ya na-akparị ya ọ bụrọzikwa na nke ahụ na nke a na onye ọbụla jezi nnọọ na-eto ya maka na ọ sịkwanụ na ọ sọpọtụ ha nna ya ndị ọbụla na-etuzi ya ụzọ m fụrụ n'anya ụzọ my love ụzọ nwa Biafra ụzọ nke nwa. Ọkwa unu na-anọbu na kọmentị na-akpọrọ ya na okolo akpa nwaanyị wee pụta ụfọdụ asị na ọ bụ Adamma ndị Isuọfịa ụfọdụ asị na ọ bụ Ijele ndị Isuọfịa ụfọdụ asị na ọ bụ eze nwaanyị ndị Isuọfịa ụfọdụ asị na ọ bụ Achala Ugo ndị Isuọfịa o nwekwa ife ọ naghị akọfịa onye ka o ruzielu nnọọ nke anụnwa onye ọbụla jezie na kọmentị na-eto ya na-asị ya na ọ bụ ezigbo mmadụ na ọ bụ ezigbo nwa na ọ na-akwụ n'eziokwu na falaikiri ya na ọ bụ nwa Biafra na ọ bụ nwa fafụrụ n'anya o nwekwaghị dịka afọ etufọghị ụzọ nna na nke ikpeazụ a o nwezikwa onye nọ na kọmentị na-akpọ ya Achala Ugo ndị Isuọfịa maọbụ Adamma maọbụ nke a afọ ọkwụ ụdị kọmentị a na ya bụ ebe na ife a na-etu ya bụ ezigbote afa na ọ bụ nwa ndị Anambra na o siri ike na nwoke na ụdị ife a chọrọ na ọ gbasiri ike ụzọ nna anya dị eme ụzọ nna nke nwa echi niile kịta okolo akpa nwaanyị pụta unu akpọrịwakwa ya.